Onye nkuzi. Isiokpo ọ gịnị? Onye nkuzi ịkụziri anyị na ide bụ ide ma n'ọnwụ ma na ndụ, na ide nwa enyi ya na ọ bụrụ ide anị. Na ide nwa enyi ya na mmiri ọ bụrụ ide mmiri. Ide nkwa na enyi ya n'elu ọ ga-abụ ide enu? Ọ ga-abụ ide enu isi gị isiokwu enwe. Ọkwa unu afụgo onye nkuzi a? Abịa n'ịjụ ajụjụ na klaasị a, gịnwa kacha ajụ m ajụjụ na klaasị a isiokwu, mana emechi akwụkwọ every term gịnwa na-agba last. Onye nkuzi m ụma last term ọkwa m gbalụ 40 out of 41. Sọsọ ụtọ nsị gbalụ 41 galụ m na klaasị a, mana agala m mmadụ 40 ndị ọzọ. Kezi ka m si gbaa last? Chai, fiọfịa gala ọnụ. Onye nkuzi fiọfịa ebegokwa ego. Ofe iko fiọfịa abụ ọzịkwa 400 naira, ọzịkwa 550 naira. Obego ego. Isiokwu rapụrụ m aka ka ndị ụwa m egwu na-edere onwe m. Rapụrụ m aka ka ndị egwu na-edere onwe m. Onye nkuzi ọkwa Sọnde a bụ 24th August by 1 p.m. ka egwu aha ya bụ Oziọma ga-adrọpụ na music platforms niile nke gụnyere Spotify na Apple Music. Ịmachakwa na-ajụ m isiokwu, biko echekwana ịgbasara m ozi a maka na egwu m abụ Oziọma dị ka ọgbọ na-eji n'ọkpụkpụ.